Remo onombaso Olubegwe di tata weburu mkpụrụ ụbọchị iri na asatọ n'ọnwa Ọktoba n'afọ anọ n'ime 2023 bịa bụkwaziri nkwọ ugbu a bụ ihe mmemme na-achọ ịmalite igebe ka anyị na-akpọ anyanwụ ụtụtụ. Afọ mbụ Obike Ichoku Ndi Igbo niile nakwazi onye otu m Ikenga Miracle Ikenga. Okay, o webụrụ onye ma anyị ji eme ọnụ ịma na ọ na-abụ ụfọdụ oge ka ọ na-abụ ife na-eme ụfọdụ oge dịka a ga-asị edebe ma ewetazi dịka a ga-asị na-emelụ nchefu mana ga na-ekwukwe ọnụ ga na-ekwu kama ọ bụrụ ntị na-anụ mana anyị na-ayọ ka ntị na-anụ n'ụba ntị na-anụ n'ụba. O webụrụ na nke tata nwere ife mere n'Olise anyị chekwana ka anyị na-ebenye anya ka anyị mara ka ya bụ ife ga-esi wee dị. Okwu na otu nwaanyị nnọọ ya na die na-ebi ọfụma iletago ya na die na-ebi ọfụma wee nọgidekwa nwaanyị a ọrụ ife kponyere nwaanyị a wee sibe nnọọ mmanụ Groundnut oil n'ọkụ ịma dịka ụmụ nwaanyị na-esi nri ọfụma mara esi nri mana ife na-ekwu ọ bụ na-agbanye Groundnut oil na pot eji esi nri ite eji esi nri ọcha ụchasazịa nke eji etinyezie ihe ndị ọzọ tomato yatago ọ na ọchago ọfụma so nwaanyị a wee buru mmanụ a wee wuo die. In fact, ọ bụ na ịfụ die iru nwoke gwụ agụ arụ ya gwụ agụ nwaanyị wee gba ọsọ. Ọ bụ na ikwubo akọba nke a amara otu e ga-esi izuụka one gara aga nwere ka isi wee nebe ya si na ochifo anụ ọzọ ịghọtago chifo anụ ọzọ. Mana ife anyị na-ajụ n'ụtụtụ wee bụrụ kedu ife nwere ike ikponye nwaanyị a amaghị ma ka mmanụ onwe ka mmanụ esi n'ọkụ si wee yazi wee metụ gị n'arụ yazi mmanụ esi n'ọkụ ọ bụla ngo in fact ọ bụ na mmiri nkịtị esi n'ọkụ nwe ka o si nya mmiri itinye ịgbanye gị na bọket ga-eji wee saa arụ nwe ka o si tọchịa gị n'arụ ka isi gị ga-esi wee fil nya wee si be mmanụ n'ọkụ sisie mmanụ ọtọ mụọ sizie na mmanụ wee pụọ o wee wụọ ya nwoke a. Kedu onye mmanụ mkpu nwoke a ga na-eti mgbe ife awụkwasịla ife a iru nwoke wee bụ arịa wee bụ. Now ajụjụ wee bụrụ kedu ife nwere ike ị na-esere di na nwunye a ịma na before ife anyị na-anụ mmiri ọkụ kịta mmanụ ọkụ nyetago kịta azụ mmanụ ọkụ kedu ife nwere ike ikponi nwaanyị a kedu ife ga-abụ esemokwu ga-enwere ike n'etiti nwoke na nwaanyị wee nwee mind chetakwa agbanyere darling honey sweetie butter bread nke a ịghọtago ife ndị a niile Ikenga nwere ike inyezi m aka wee complete enye ịghọtago ife ndị a niile ịghọtago ife ndị a niile ka a na-akpọgasị nwoke na nwaanyị na-akpọgasị ịghọta kedu ka ihe ndị a niile si wee pet names niile a si wee gasịa ịfụnanya kedu ebe ịfụnanya jebere kedu ebe udo jebere nwaanyị wee sie mmanụ sisie mmanụ wee kwụọ die. So na gị bụ onye ga-anyị ntị ọ bụ na ịkpọ anyị ife a na-agwa nkịta bụ ife mere n'Olise a o tepa aka ife bụ ife mere n'Olise a nọ n'ikuku ugbu a wee bụ na chifo anụ ọzọ mpịtị na-ekwe na nke ikpeazụ nwetagodo anyị na 07017 2228983 07017 2228983 ma 0909 110983 Now ọzọ dịka ibie bụ yes I believe na nwaanyị a nwere ebe ọ ga na-aga ụka gboo Ikenga so nwere ebe ọ na-aga ekpere Chineke ọnọ ife nwa na-ewu maka ife anyị na-ekwu maka nke nwaanyị ọ nwere somebody nwere ike nọ somewhere n'ebe ege ntị na-agabigekwe na-enwe nsogbu ya na di ya bụ nwaanyị na-ege ntị o nwere ike ịga kọsalịa pastọ ya ka onye isi nchụaja onye ọwụ na ebe ọbụla ọ na-aga ekpere Chineke nekwe n'ife di m na-eyotego ọ kpesara ndị befa o nwere ike iji ekpesa ma ọ chọrọ ịgafe o kpesaitere nebo maka na onye ọbụla binu nwere agbata obi. Yes, ndị Igbo na-ekwezi na agbata obi onye bụ nwanne ya yes maka na agbata obi ikpesara ya ọ ga-enye nwa aka maka na ife a o mere even
enwere lock self na ya bụ nke nwoke awụrụ maka na enwere otu ọ ga-esi kwa so ị na-akọwa na ife o mere nwoke a na o mere ka ọ dị ndụ na obi ya bụ na nwoke a kwesịrị by now na ekwesịghị isi ya ekwesịghị na banana ndokwa agbara na ndokwa si na n'ojugokwe bụ ndokwa at least yanwa by now ọrụ na nke nwoke onye asịsị na ije nwoke o siri ike ọ na nke nwoke adịrị strong enwere ike mmụọ so na ndị ichie kwuo okwu ọ dị mma ọ dị mma ka wee bụrụ ilu n'oge na 8.3 FM biko onye ma ji eme ọnụ ọ bụ na ịkpọ anyị ị ga-egbu okwu gị na ịshafụ ịkpọ anyị bụ ị ga-egbu okwu gị na ịshafụ n'ihe anyị na-ekwu n'ụtụtụ a gwa na anyị kedu ife iche na onye nwere ike ikporo nwata nwaanyị ahụ ji wee mee ihe dị otu a ya sie mmanụ n'ọkụ sie mmanụ wetago wee gbanwee otu ọ na-wee sigide mmanụ achọrọ ime stew ọ gbanwezi tinye ebezie ụmụ ife ndị ọzọ akụrụngwa ndị ọzọ ya mara anya ya na ebe a onye ka ikele daalụ Prinsibe gaa n'iru gaa n'iru Prinsibe okay ana m ekwu na-asị ndị okwere ha na-agbagoro a na-anọcha ahụ iri a na-emechakwa ya eghachite ego nga emecha awụkọtakwa maka na ndị anyị siri iwu Chineke nchekwa anaghị ahụ okoro ya na anụghachi na-anatakwa ọzọ ya n'ọnwa ọ naghị ahụ okoro ire nne biko ọkpụkpụ a na-ekwu mmanụ ha na-afọ maka na nke ikpeazụ ọ bụrụ na ekwu ya ọgbakọtọ nke melụ wọ́pọ̀tọ̀ kéde náà dùdú adọ́dúnkọ̀ ọdún owó ẹgbẹ́ kò sí owó pè kàkẹ́ àgùntàlẹ̀ àìná àgbà mílíọ̀nù sí mílíọ̀nù ẹ̀ẹ́dùn kọ́ ìwé tó ń mẹ́ta ni ọ̀dọ́ tó kọ́ ń mẹ́ta yìí náà na díẹ̀ tètè mo yá ẹni kéwé fún iye kan ọ̀pọ̀ ọdún fún ní iṣẹ́ ọ̀tọ̀ ń kó wé wájú kejì méjì ìwé mẹ́rin àwọ̀ ẹ̀kú àyẹ̀wò ẹ̀kú lórí ilé tó ń lé àtiwájú ẹ̀yọ́ sílẹ̀ ẹ̀kọ́ ìgbésíà ní àkọ́lẹ́kọ̀ọ́ na gịnị na-ekwensu Prinsibe achọbụ ka ịjụrụ ekwensu ahụ akwa oyi ọ dị egwu ọ dị ma daalụ Prinsibe na ndị mmadụ kwuru ahịrị daalụ sọ yes daalụ Prinsibe alright ogene na 8.3 FM n'oge anyanwụ ụtụtụ ọ na-abụ ịma ụfọdụ oge ife eji ekwu na-emekọtakwa achị ọchị na ife ọjọọ na-atọ ọchị ịghọtago ọkwara ndị be ike ga-asị gị na onye mere amarawo ọkwa ya hello onye ga ikene afa gị na ebe isi akpọ ọ na-ekwere olili gaa n'iru hụ na asa anya okwu onugbu site tata ọ bụ igirigi mụ na onwe m ewitnesigo m nwaanyị akpali di ya acid simply because na day na-apụ bata lately at night nwaanyị wetara acid wee kwa di ya mana tupu ụzọ bụrụ di ya nsekwana acid o jere gbapụta acid from the battery. Okay. Battery motor. They contain motor na stop with the battery acid and burn up. So the acid that go weak. So motor na battery na bam. Na battery o ja battery. Mbre ko na kwa acid boom you re. Okay, tie. O to ja pom na. Keri wa abebe. So na die na fuleki. Of one degree of a degree at night. So now, even the modern no man. Oh, Ije Nuana, Anasa, Anabada. Nuala to Legani, the Walla. When am I in a quiet one of DJ? Why are there many teaching? It's always so rainy. It's always maybe our Baloto. You love the Baloto. You want to you
nwaanyị anyị masị na-eji na level Chineke Ichoku onye ala ka ọrụ ihe ndị ahụ atabeghị ga-abụ ihe I'm telling you ụmụ okorobịa ntakịrị nwaanyị taa n'anya na mmiri ka ọ nwaanyị na-akpa daalụ okwu na sanya daalụ daalụ ike ngori ka onwe ihe chọrọ ikwu ife m chọrọ ikwukwa ahụ ịma na enwere ife ndị oyibo na-asị change is constant ị nwere ike na mbido izizi ọhụrụ dat na gara nwunye ya wọtara onwe unu mana ha na-aga ịfụ nwunye gị ebido chenjiwa gị wabụkwa nke nwoke ebido chenjiwa ọ na-adị mma like ihe onye kpọrọ anyị n'ekwentị kwuru anya saa gị mgbe otuka ife a chọrọ ime ikwesịrị ịma nwunye gị bido nyewa gị some signs. Enwere ụfọdụ ụmụ nwoke m na-agwa ha sị agara nwunye gị nwee nsogbu n'abalị ọkachasị n'abalị a sị na okwu ebego ije di na ara nwụọla enwere ike were mma ahụ wute iwe ahụ sụọ gị ị ga-eme ekụshọ na unu edozigo bifo ịbanye ya na nwụọla ọkwa n'ifukwa na ihe ekwere ị gaa na nke agbata obi gị ga-edina ara rapụrụ ya ụlọ so ọ na-adị mma gị nwanwụ nke nwoke ma nke nwaanyị inweghara that changes maka na change dị constant ịgbaga ọrụ n'ụka ọrụ onye na-eje ụka ije gwa fada ụkọchukwu ka ekpewala ya ekpere maka na marriage gị nọzi into crash because ọrụ obodo oyibo asị na file ya divorce paper ụdịka ihe a na-awụ ọrụ n'obodo oyibo di gị mee ụtọ nwunye gị faịlị ya divorce onye ọbụla gasa mana ebe a ọ na-afịa alụ ịfụ na mmadụ asị gị divorce. Okay, wedalụ onye ka ikene madam ume gaa n'iru si Ọnịsha akọ gaa n'iru udo dị daalụ gaa n'iru ị na-ekwusi ike wee tekwuo volum ya wee tekwuo ya okay Dalo. Okay, Dalo, madam, Dalo, I believe, Ikenga, if for them they madu, the cookies, what's an eco and against one day na woke is like a spirit. More spirit na try big pigs or broken with peace of mind. Yeah, I know there na sina one nara one be dear. It was a heavy fitness now. Now why nara one be dear. So somebody who is now okay become more spirits and the spirits were born so now actually meets the yellow quine some of the organ was in and the one you're against your former sinner na mwade kworo a dear seed because of non aga
abata late. Yes, so we can ịbata late and we can na why na suspect maybe don't worry. Ebe ọ na ọ na-eji ije akwọ. Ịghọtago dị ife ahụ na onye o mere amarago. So o wee plan ya ka ọ kwụọ ya. Asị na ọ na-akwụ ya, ọ na-akwụ ya na ụdị nọ ka ogbuo ya, ogbuo ya ọnwụọ. Now ogbuo ya ọnwụọ nyanwa ama nnọkwa ahụ osube nwoke ọzọ. If for the thing now. Yes. Ịghọtago? So if na just like ihe nna gwa gị na nwoke dị ka nwaanyị na-ege ntị, achọrọ m ka ige ntị ọfụma. It's not because of na mbụ nwoke, but o nwere ịghọtago dị ka mmụọ spirit. Ihe anyị fọ na-akpọ spirit na-achọ ebe ọ ga-enwe rest of mind. So a na-aka nkọ with ife madam ume na-ekwu ịghọta. So na nwoke na-achọ ọ bụrụ na inwebe ka isi wee na-atọ ọnụ agwa gị, nwoke jesie bata ka isi jụọ onye oyi gbakịrị isi ana ị na-anya fọ na ife ma mmadụ nne, right? Emere onye ya nọ onye ka ikene gaa n'iru nwanne, gaa n'iru. Nsogbu adịrọ. Nwekwana ihe ọzọ a na-ekwu na ya na anọ m ihe unu kwuru na mkpọtụtụ a. Akụkọ anyị kọrọ n'ụtụtụ ọtọghị ụtọ atọ, mana ọ bụrụ ihe a na-ahụ na dị na nwunye. Ụlọ ka na-ekwu nke anwa merenụ, ọnwụkwụ nke mma merenụ. Nwaanyị sị na nwoke ji emụta nwaanyị, nwaanyị kwe ka emere agba anya akwụkwọ gbaa nkwụ nwaanyị ya. After 1 month o kporo ngwongwo ya nata na nke nwoke, otu nwoke na ya ma na ọdị ebe a ka ya adapụba ebe a gbara ngwongwo ya wee na gawata ya nke a dịkwa kịta. So like na madam ume kwuru, onwe ndị na-eme ka ha kesie ka ha bakere ka ha na ọ bụrụ na ya tụta afa na ya anụgo di ojizi ya merụ ka esi wee si ya uwe na-anyọkwa ụmụ nwaanyị biko kene na ụmụ nwaanyị biko kene nọ ile anya hụ na ọtụtụ ụmụ nwoke na-adapụgasị ha na-adapụ na-eje and ọ dapụrụ adapụ isi nwaanyị ya bido mawa ukwu mawa abụba ka eke a na-azụ ndị ana m ajụ ụmụ nwaanyị biko kene ha wụda ekene nọ biko ekenekwa m. Daalụ nwanne anyị nwoke, daalụ nne. Daalụ. Onye ka ikene? Obike. Afọ gị na-ebe isi akpọ? Emeka na Kristo. Emeka gaa n'iru. Biko nwanne m nwoke, ị na-anya ihe anụ wepụtara bụ na afụ na ajọ mmụọ na-agagharị n'ụwa. Mkpụrụ obi ọbụla nyere ya ọnọdụ ọbatasịrị ike n'ime ya. Ka m gwakọta gị ofu ihe, kwuru ihe a na-eme a na-ejego n'ụmụ ụlọ ụka a na-achọ ọjọọ mmụọ na-eme nke a na-eme nke gị. Bido ebe a na-achụba ya, isi na-ahụ mmadụ chụpụta ọ na-ahụ mmadụ ka iji achụbakwa ya. And ị na-anya efu na ụmụ nwaanyị na-enwe straight mind. Bifo nwoke cheta na o ji etekwanụ nwa ya ụtarị, enwere ike sịa ya ebe ụtarị ya merụọ ya ahụ, gịnị cheta ya eme ọ hapụ ya ụmụ orie n'ude. Mana nwaanyị bụ cheta na anụ eme adịtụta ịjọgburu onwe ya mgbe na-esi n'anya oke ọ gwụrụ di ya mmanụ ọkụ ka ebụkwa na ibe ọbụla mmadụ mere were gbuo mmadụ ma ọzọ egbu mmadụ ọkwa ha echiche echere ofu ụbọchị. O chetara ya aka bifo ọkara nkata gịnị ka o nwere ike ime onye a. Ndị ya ka o jiri mma mma nwoke bata n'ụlọ fụ na ọnọdụ na-echechi echechigo fuel n'otu aka maka na ọkwa ka eji fuel agbara ọkụ ọzọ ka eji ọkụ agbara fuel. Daalụ Emeka na Kristo. Daalụ Emeka na Kristo. Daalụ rinne. Okay, ịna-anya fụ sinema na-ekwu uchefe onye mmemme ji ọmụ na echefu na ọ bụ na ị chọrọ isonyere anyị n'ihe mmemme anyị na-eme ugbu a, cheta na ị ga-enweta anyị na social media handle anyị na WhatsApp. Ọ bụ na ị chọrọ inweta anyị na WhatsApp 09091110983 ma ị gaa na Facebook na Ogene 983 FM, type Ogene 983 FM ma na Twitter Ogene 983 FM ma na Instagram Ogene 983 FM. Ị gakwazịa na YouTube type kwazịa ide at Ogene na 8 ide at Ogene 983 FM na YouTube at Ogene 983 FM. Ị subscribe ngwa ngwa enweta notification ozugbo na video ihe niile anyị na-eme ebe a. Echekwazị ga-aga na radio Box Apple, ị ga ebe anwa inweta anyị live ebe ọbụla ị nọ ụwa dị yetago ebe ọbụla ụwa sọtụrụ ị ga na-enweta ife anyị na-eme ugbu a live.
distance abụrụ ọbara nke ikpeazụ a onye ka ikene okay gaa n'iru madam mgbe 99% of nsogbu a na-enwe n'ezinụlọ bụ ụmụ nwaanyị. How? 99%. Ụmụ nwaanyị na-akọsị ụmụ nwaanyị bụ devilish. I'm telling you. Ichoku bịa na mbe maka ịnụ akụkọ ihe na-eme na mmemme ịnụ akụkọ maka ezinụlọ. I'm telling you. Ụmụ nwaanyị nwere obi ha nwere ụmụ nwaanyị nwere obi anachi nwaanyị ga-emebi ihe ebe ọgba na ya na-azụ. So madam mgbe wait ọnwa ife nchọ nwayọ ịpụgo achọ m ka njụọ ya ọ bụ na otu o si otu a wee dị ọnọdụ a si otu a wee dị ka ekwe n'ife ị na advice ị na-enye ụmụ nwaanyị ibe ka mamụtie na-ekwu because na ọtụtụ ụmụ nwaanyị na-abịa ege ntị nke bụ eziokwu bụ na tupu echiche onye ala chesịrị wee mapụ onwe ya afọ dịka ndị Igbo si atụ abụrụ ofu ụbọchị ka o chere ya ịghọtago na ọ bụrụ ofu ụbọchị ka o chere ya so echebu m na ọ ka alụ itinye ọnụ gbakwa ọwara anyị ọfụma ka anyị ike ghọta alo onye ga-igene afọ gị na ebe isi akpa anyị na-enekwa anya ụmụ nwaanyị kpa anya onye ọ bụrụ ụmụ nwoke ka anyị mepere program asọsọ gaa n'iru okay chifu anụ ọzọ alright gaa n'iru akwụkwọ nsọ mee ka anyị mata na oge achụsụcha ekwensu n'ụwa na-ajụ ụnya Chineke jụọ ekwensu ka ibe wọrọ ya ọsị na ya nwere ọrụ na ọrụ ya wee dị na-akagharị n'ụwa onye ọfụrụ na nkịtị onye ya ọrụ onye ọfụrụ na nkịtị onye ọrụ onye ọfụrụ na nwere ọrụ na nkịtị onye ya ọrụ triple chairman alright gaa n'iru nwaanyị a dị ka o nwere ife ọ na-alụ ọnya ka ekwensu jiri ya ọrụ and again ndụmọdụ m na-enye ụmụ nwoke nwoke ọwụ na ya na nwaanyị bi n'ụlọ kwesịrị na-ele nwunye ya anya malụ mgbe iwu ji obi maka na ụmụ nwoke na nwaanyị ahụrụ nwoke na-eche echiche ọ chee iru ọchị azụ mana ụmụ nwaanyị adịghị azụ iru ka ha na-eche so omume nwoke na nwaanyị abụrụ ofu nwunye gị wuo iwu dapụsị anyị ekwela ka iwu anyị bido n'ọwụwa anyanwụ wee rue n'ọdịda anyanwụ so ịkpasi nwunye gị wifu n'owo iwo na-ekwu ile anya atụtụ ije wolu mmadụ ilebe anya nwa obi ọzọ ọrụ na nwaanyị ekego jio ife a ichekwa nwoke a na-eme n'ọnyanwụ deji ụlọ na o nwere onye nọigo ofu ya eme nwaanyị a na-eji ya dikidi ya ekwensu gba ọnya n'ihe ọrụ ọrụ ya ozugbo ada ọrụ onye ofu onye n'anya maka ọmalụ mgbe o ji eme ihe ndị a alright daalụ gaa n'iru Ikenga gaa n'iru ịmakwa ife a na-ekwukwa trepụ kwuru ọ bụ ife m kwuru n'izizi si mbido ya na-atọ ụtọ mana unu na-eme chenji bịa ala gị nwa bụ nke nwoke notisi ya daa chenji ifu ihe trepụ kwuru gị mara ife kpatara anụ ọhụrụ ịgbafu ọsọ maka ndụ ịfụ ihe trepụ kwuru si na ịgbafu ọsọ agagbazi ọsọ n'ọrụ a dị ha ichenji anụ ọsọ maka na asị aka dịkwa aka ekpe akwa aka nri onye ka ikene odogwu afọ gị na ebe isi wee na-akpọ anyị odogwu ngwa gaa n'iru eze gaa n'iru yes gaa n'iru anyị na n'ihi
So maka oge anyị nwanne m maka oge anyị ndị mmadụ kwụ n'ahịrị gbuo mma n'isi ijele daalụ sa ewe na iwe kwanụ mmadụ riri nne okay ngwa daalụ okay daalụ nwanne m daalụ ọ bụ na ịkpa anyị ebe a ị na-egbu okwu gị n'ịchafụ ọtụtụ ndị mmadụ bụ n'ahịrị ebe a iso n'ife anyị na-ekwu Ichoku enwere ife nsị ka kwuo maka na ife a na-ekwu ụmụ nwaanyị ụmụ nwoke nwekwara fọtụ nke ha like ife trepụ kwuru ọ sị nwoke nwere ike na-eme galadima enwere ihe nnọ dị ya n'ọhụrụ ịlụta nwaanyị dara bịa n'ụlọ gị nwa ugwu nke nwoke mebi ike agwụgo gị ịchọzi ya were nwayọọ setụlụọ ya ka udo dị aịda na idughachiri ebe nna ya gwa ya na ịchọzi worst come to worst irentịgharịa ụlọ enwere ndị eji ụmụ nwaanyị 5 2 3 ma stil bikwa n'udo gị nwa jizi sọsọ ofu mgbe niile ọgụ na mgba ihe anyị kwuo bụkwa nnukwu okwu ebe kedu ka ofu onye ji ofu na-eji enwe nsogbu mana ndị ji 5 6 4 adịghị nsogbu anyị jiri abịakwute fon ha so ọ iji akọla uche maka na marriage a na-ekwukwa n'okwu ya ọkwa ndidi na uche ka a na-eti okay so gị nwanwu nke nwoke find out na ike agwụgwọ oge mebi na ịchọwa ya na-agba away match otu ịchọwa isi ebi ikpọ nke nwa mana nke bụ eziokwu Ikenga agaghị m akwado nke ịgba away match onye nke bụ eziokwu na ọ bụ na imegide ife wee chegide echiche enyi dị iche taa na ị ga-anụ nwaanyị achọrọ ka ndị mmadụ mata nke a ichegide echiche enyi dị iche taa na ị ga-anụ nwaanyị wee gaa na be nwaanyị wee kwụọ aka kụcha aka gbakwa ụkwụ n'ụzọ at the same time ịghọtago wee mee ife niile kwesịrị ime o wee kponye gị nwaanyị ọbụna obugoro nwunye gị ọmama ihe ihe na-ekwu ife abụrụ ofu ụbọchị iche ya and ife ga-eme gị ịmara ife anwa ga-eme gị ka ị na-azụ nke itinyebe anya n'ụzọ n'ebe nwaanyị ọzọ anya ya ife na-ekwu gbasara awee macha so na mụnwa na-akagbu ya enwere okwu ikwuru isi na nwoke dịka mmụọ ọ na-achọ ebe arụ doro ya okwu nwụkwa ọkwadasị m awee match mgbe na ọ ga-awụzi awee match mgbe ị setụlụrụ onye nke izizi ọfụma iduruzi onye nke ahụ arụ ga-edo gị mana ihe nwụ na-awụcha problem onye nke izizi ahụ ọ na-adị mma ịchọwa isetụlụ ọfụma gara akpa nkata ọ bụrụ gị dịte okenye ebe ọwetọ agwara gị okwu sị nne na di gị si na ọchọzi na ọchọwa kedu ife ị ga-eme isetụlụọ ya ọfụma ọ wụ ebe mistake na-ebido maka na anyị nwa ụmụ nwoke na-asị anyị wụ the head of the family ghọta so enwe ife na-emenụ mana that is wrong ọ wụrụ that na ịchọwa isetụlụ nwaanyị isetụlụ ya ọfụma adịghị ama echi maka na nwaanyị nwere ike bụra gị ihe n'obi tili 100 years gị nwa nwoke nwere ike ise na enwere ichefugo ya okene na 8.3 FM n'oge anyanwụ ụtụtụ ka anyị nọ o webụrụ ya wee na-etinye ọnụ maka nwata nwaanyị akwọrọ di ya mmanụ ọkụ ọ bụrụ mmiri ọkụ anyị sigo na steji mmiri ọkụ pụọ na mmanụ ọkụ azụ a ịghọtago so mana ọ bụkwa na ị na-ene ya anyị ma anyị na-eso ya na nwaanyị kwụrụ di ya mmanụ ọkụ right ịghọtago gba ọsọ nsogbu adịrọ wee bụ na iru nwoke wee rapụzi iru ya wee wuli iru ọzọ wuli iru mmanwụ ma arụ ya nsogbu adịrọ mana ọ bụrụ ka enebanye kene okwu anya n'aka nke ọzọ nwoke na nwaanyị bi n'ụlọ na-aba ege ntị n'ụtụtụ a ọ bụrụ okwu ọbụla na-ebido ndị na-enwe ebe o si bido ya bụ ofu ife anyị nwere ike ịmata
ịghọtago anyị na-atụ anya na nwaanyị ụmụ nwaanyị ka akpụkwa anyị mmụọ na ife mmemme a o nwere ebe o si wee bido and I believe na before nwaanyị a ewee gaa o nwere ike ọ na mmanụ anyị kwarịrị adịrọdụ na ya nwere mmanụ na ọ gara zụọ ya azụ wee sie n'ọkụ sisie ya wee kwụọ di ya bụrụ ihe abụrụ focus ọ kwadowago ya if kid is not even taking self ndị mmadụ ọ tụkwana dị alụ with ndị oyi ya atụgo ya ọwụla alụ asị ke mbọsị ga-adị mma ya nwa abịa na nwoke a na-enye nsogbu every time na nwoke and ọ targetkwana nke nwoke mara mgbe ọ ga-eji bata mara mgbe ọ ga-eji di na ọwụ na ọrahụgo ọla gafee biyond ọwụọ ya enwere mana ihe anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ kedu ebe ịfụnanya jibere kedu ebe lọvụ anwa na n'ụbọchị anwa ma na ndụ ma na ọnwụ kedu ebe ọ nọzi onye anyị na-ajụ n'ụtụtụ a na 07017222983 07017222983 o 0909111083 onye ka ikene afa gị na-ebe isi akpọ nke ngwa ka efe nwere ike itinye mmadụ n'ife a enweghị ebe onye si lọngụ abịaza n'ikpeazụ ọkpọtụba ihe ama ebe onye si lọngụ adị anyị ejiri eje ekpere ga-eme ya deliverance ọ bụ ụmụ ihe ka nche ime n'aka ọsọ ụmụ ihe ahụ chelu nke isi ọkụ na-ege ntị isi nọ na-ekwesịrị eduru ya o nwere ihe nchọ ka m jụọ gị a lot of people akọgolu m akụkọ gbasalụ onwe onye gwa m na onwe onye isi nchụaja o jikwuru wee gwa na onye a bụ nwunye listen gee ntị ọfụma ịghọtara na-ekwu so oge ha bidobere okwu nwebe problem na-ege ntị oge ha bidobere nwebe problem o wee jekwukwala onye a wee na-asị na ọkwa gị gwara m na onye a bụ nwunye m ịghọtago na ife nwaanyị a na-emezi m na oge nwa gwara m sị m na onye a bụ nwunye m and na o believe na because na ịgwa ya na onye a bụ nwunye ya ịma consultation dịka ife ị na-ekwu bụ ife ọ dị nke ebe ị na-eje so now n'ọnọdụ a kịta n'ọnọdụ a kịta ka efe ilo ihe dị ya bụ onye nụọ nwaanyị kịta ajụzie maka ihe karịrị kịta ma ndị si na mmiri ọnweghị ebe a na-ahazi ejezie obi ya wee ka anya n'ezi ọ ya-eme n'uche ndị otu ya nwa so onye ọbụla n'ugwu nwaanyị kwesịrị ịma ihe ọ ya-eme nwunye alright daalụ nke daalụ rinne ndị na-akpọ anyị agaghị anabatazi okwu ọzọ na nkenke Ikenga achọkwa m ka m kpọọ gị Tochukwu Ikenga ya police PR ebe na afa gị ya afa Ikenga gị ike amazi m oke mana sịkwarịrị gaa n'iru nye ndị mmadụ ndụmọdụ na nkenke ndụmọdụ m na-enye vaụ na ife enweghị ife anya ga-afọ ụgbọ ọbara n'ọkwa mmiri ka ọ ga na-agba onye kwado ịlụ nwaanyị bịara nwunye gị biri enwe otu ife si nọgharịa kpọdata nwunye gị nso ọhụrụ na na-echọ ya gbasago gwa ya n'ozugbo ọkwa na iruta ndị okenye onye na onye na-esetụlụ ọfụma adịghị ama ama echi maka na asị na echi dị ime daalụ rinne ọ dị mma mana tupu nke ahụ Igbo bụ Igbo anya m eji mmanụ n'osi ike ka anyị zikere gị obere ozi a apụkwana iwe ajọka kedu ka isi ejikwata onwe 98.3 FM ebe a ka anyị ga-agbadokwa n'ihe wee na-asị Igbo bụ Igbo unu anụgokwana ka esi wee kwu ya gị bụ nwaanyị na-ege ntị gị bụ nwoke biko nu ọ bụrụ na nwe ka nwaanyị gị si nwunye gị si wee nwebe ka o si kpaba agba ọ nada akpagbu ekpoturu onye n'oturu onye anyị jụọ onye ya ese kedu ife na-ese ịghọtago kedu ife bụ problem ịghọtago n'ụdị ife a dị ọ bụ na nne ya ka dị ndụ ọ bụ na nna ya ka dị ndụ mee ka fa malụ ịghọtago ọ bụ na nke unu ị ga-akpụ ya na be nne na nne ya unu ga-afụfa ịghọtago maka na nke bụ eziokwu kwanụ ọnwekwanụ mgbe mmadụ ọkwa efu ndị Igbo na-ekwu okwu si na onye ibu mmadụ ụzọ wee si be nni aka enwe mkpọmkpa ya ịghọtago
o nwere ife ga-eme ka onye ọ na-abụghị ụzọ wesi be nne ya na-ebughị ụzọ nwe mkpọmkpọ ya. So na ndụmọdụ na-enye gị bụ onye na-ege ntị ma nwoke ma nwaanyị ụdị akịka alụrụ inu na ntị ma gị bụ nwaanyị na-eche ụdị echiche a akwana igbu onwu di gị akwana ugwu nwaanyị bụ di ugwu nwoke nụkwara nwaanyị bụ nwunye gị anwa eyetago. So na ọ bụ na igbuo di gị amakwa na ịma nnọkọ na ị ga-esokwa nwoke ọzọ onwere ka ị nọrọ na ịghọtago. So na ọ bụ na igbuo ya isobe nwoke ọzọ na ọ bụ na igbugo di gị na ọbala mmadụ adịgo gị n'isi male nke ahụ igbugo mmadụ ọbala mmadụ adịgo gị n'isi. Biko ka anyị sepụ n'aka na ịkpa ụdị agwa dị otu a. Ọzọ dịka ibie bụ iwe ọkwa anyị mara n'ụtụtụ a ọkwa anyị mapụrụ gị iwe na-ebute ọtụtụ ife ndị a niile. Anyị ma na ife mara mma rie nne ife mara mma otu ife si were kịta mana biko ka onye ọbụla wezenete arụ n'ebe iwe dị. Afọ mgbe Obike Ichoku Igbo niile ebe a ka anyị ga-agbadi ya wee na-asị unu onye afụrụ tata afụ na echi ka emesịa nụ Igbo bụ Igbo.